I know things in Mmuo ne wutem where they pain me. Say more people know they do them, know they practice them. Things where I find out by living them. That's why I know be Mmuo consultant because say I deliver them. Your parents are here to protect you. They guide you. Your parents are here to guide you. Mmụọ nne gị na mmụọ nna gị bụ ihe gbakọta aka wee mụ gị. Ime ife bụ nne gị. Nne gị bụ ọra ụmụada nne gị. Ịmalụ the kindred of your mother. All the ụmụada of your mother are nne gị because onye ọbụla n'ime fa na-akpọ gị nwa. If una just make sure say una kpọbata ụmụada, which is na your dad je lolo mmụọ say agwụ oje na ben your mama, your maternal home, je with ụmụnne, no be even him. Na ndị ichie ben na gị because na ụmụnna. Guy, Igbo spirituality is Igbo tradition and culture. People's spirituality is their tradition and culture. Igbo spirituality is Igbo tradition and culture. Ọbụlọ nwoke na-anụ nwanyị. Ife na-anụ nwanyị bụ ụmụnne ya. So your father's ụmụnna, which is the ndị ichie, waka go your maternal home. Why they sukwe eje anụ nwanyị? Akwema, woman no dey follow go carry another woman come back unless that not sincere. So your father's ụmụnna waka go your maternal home, go carry your mother come back from her ndị ichie, and most importantly her ụmụ nwanyị bụ mmụọ ya. Poli anata na be nna gị wee lapụ mmụọ kpọnata ọ dọtụlụ mma adọtụ ọsịlọ, hey, ụmụ so and so kindred we agụ mari ngwa na anyị unu ọ je lụta agwụ bịakwụba agwụ n'elu. How things want good for that family, how the mothers want to protect their children of that obi. Una just na physical children, una physical children, una no give them spiritual mother guidance until ụmụazị etobezia ọ na-awazilo fanafa gaa n'ikwu nne gị. Ka ife bụ ogwugwu anyị na-aga n'ikwu nne gị na-abụlọ ụmụ nne gị adị n'obi nna gị. Wetin be that Ogwugwu? No be still your mama be Ogwugwu. This in the hurt me, guy. In the hurt me, say people don't know this thing because okay, I dey talk with a lady now, Stella, and her father them no give a shit. Her mother them no give a shit. Now she na be her siblings na be small pikin. Ndi ichie fa ha chekọtalo. Onye bịa kịta nwa ike ịpịagbulu onye ọbụla ọ chọrọ ịpịagbulu because this shorty now she gats protect her siblings now. She now don't wake up now, but she now don't talk about idokwa hachi. One bụ na emekudalu na ben na fa sef, onwegodalu pụta na afa na ben na fa. She now kunigo na guide ego ne ka onwekwan. Ịchụ aja ife chi na agbagogo na ego, agbagogo big money, right? Like she now gats guide herself. So what about her siblings? We never even start to even live for their own house, never rent apartment. We ijegwabafa haje edukwachi ha ga na mmili before they talk and finish 200k. How they want take do am? Whereas they get momsi, ha nwe ndị ha nwe ọrụ ụmụ ụka ajoka tofia akwa ajife ụka ajoka tofia. I pour speed for church face. We be say these children now they supposed get guidance until her poor being kefa we keta mmụọ. Imako ife bụ asige nwa keta ụnọ keta mmụọ until keta ụnọ mmụọ gị mmụọ na-echekwa gị bụ mmụọ nne gị afọ ebe ụzụ n'imakwa na ndị ụmụ na afị ụzụ na ha zọrọ ụzụ bata. Asị gị na nwe video mere sen esi gị na ụmụ ikponite your mother spirit any place are aligned with the maternal spirit. Say amuiso ọbụla na ebe a na-apụ. They all think I'm capping. Una think say I dey play. Una think say I be all these people wey just dey talk cliche things wey don turn ordinary to religion. I no dey talk religion. I dey talk practical things wey I don figure out by myself. Na aka onye ụwa si onye ụwa asịlọ sọsọ onye ụwa bụ mmụọ gị. Ịmara na n'ụwa gị ọzọ
300 years time. Let's say you now born son. You born son. Your son go born daughter for another place. You have your daughter born another son. You can't come through that son, children. Say that son, wife, get Mmuo again. Powerful bunch of Ogwugwu and co. With all the Agwu will come from that place. Maybe by now, they don't even come up from the state. Go and that far place. And now come Onye, asiro, Onye, Oga. Chilbata no do na nke tata. Focus on today. No they look yesterday. Focus on today. Nso budibia. Focus on today. Na asionyo. I not be the talk waiting all of una the talk guy. So if una day for una, as far as say una still be children, say ika be poor be. If you question na protect gi. If you question na aga edigi, gi no munegi. But one, your father and your mother spirit, and your father and mother spirits are ndichi uno, and most importantly, Onye tirinwa neba akwa ebe nie no. Nobody can beat you where your mother's day, and your mother spirit na da Mmuo negi. No be only your mother born you. Everybody for your maternal home na bogi nwa, ma nwoke ma nwaanyị dị ya nwa ka ebu n'ebe a. Dotuo ina na ben na gi no bi na gi mo na mo no lia mo bi no du no bi nke dotuo mo nne gi si ebe a ka na enye ife dotuo and gi nwanu go nwaanya no mele amu gi obulo si echi gi dotuo ife nwunye gi dotuo Mmuo nwunye gi no fun abu nne na them be the mothers of that obi ebe na afios ebe fiabalo mo o kale